ya na-akpọ ya ọnụ chacha oku nne ya ahụ ọgba nkịtị onye ka na-ekpe eche nri onye anụ ya nye efe ya ekunye orie ya ụsa dịkwa ichere eche nri ụsa wike ụlọ bụtago fụ nne ya ka na-eri si na bịa were azụ igwe kọ mmadụ si ya nwe ibi ka a sị na ihe eto ya n'ụkwụ ekwere aghụpụta Harris Joe bụ onye amichi ọ sị na onye na-achụ aja na-eti aka n'obi na-egosi ndị mmụọ ebe ndụ ya dị Kenechukwu si Imo steeti site n'otogosi wee die ọ sị na onye na-aga ije nọ na-adị mma onye gatụ ije ụgbatụkwa ọsọ na-adị ama ihe ọsọ ememe onye gatụ ije na-agbatụ ọsọ na-adị ama ihe ọsọ ememe okwu adịkwa mkpa na onye ọbụla bi n'ụwa maka na ụwa ada adịcha otu esi eche ya akpụtachi ụwa sikwala ike akpụtachi bụ ịkpụta ụtụtụ ịkpụta abalị ịkpụkọta ya ọrụ na-eyifie iri ihe nke ụtụtụ ka o na-eyifie isi okwu nke ifie n'oge sicha ya n'ebe elekere nọ na mgbede ilizie ya ịma nọ nne ụtụtụ na nne abalị na nne efe ka ilekọtara ọnụ a na-akpọ ya akpụtachi ịkpụta ụtụtụ ịkpụta abalị ịkpụkọta ya ọrụ na-eyifie nọọ ndị ahụ eji akpụtachi wee zụ ya ụtụtụ otipụ gawa akwụkwọ ya na nwa na onye agụrọ adamụ ife abịa were agụụ ka ụbịam ka ihe nwute ka ife ụchụ ka ife arịrị bụ na agụụ na-azụ mmadụ onye agụrụ adamụ ife ifu ndị eji nri wee zụ ife oto eto gbaa anụ arụ. Samuel bụ onye uromi ọ sị na nwata kwa nwanne ya n'azụ ọgata ozuo ike si na ebe ebughị ibu dị alọ ka ibu dị alọ na-ebu ya ka ọ dị ha alọ nwata akwọ nwanne ya n'azụ ọgatụgatụ ozuo ike ọgatụgatụ ozuo ike asị na n'ihe ibu dịkwa alọ ọ sị na ibu dị alọ na-ebu ya ka ọ dị ha alọ maka na nwanne ya ma nyegide ya alụ ka ọ tọwa ya dudu naba nwata akwọ nwanne